ndị be anyị bịakwanụ nụrụ n'ọkwa arụ. Is gone since how many years? Nowhere to be found. Anybody that gives me allegation that I said they're going to bath you after getting you, they will drink you. Let the will of God to be done. That is it. But not like that, not like that. Ndị be anyị bịakwanụ nụrụ nke na-eme n'Imo steeti na nwaanyị onu na-afụ yi akwa ojii ka di ya nọ n'ụlọ ọgwụ wee na-aya ahụ. Ụmụnne di ya wee bịa n'ụlọ ọgwụ wee bịa buru nwanne fa nwoke wee bujee na nke onye dibịa. Nwoke mmadụ wee nọrọ n'aka onye dibịa wee nwa. Ụmụnne nke nwoke wee tụgharịkwazie ya wee sị na nwunye nwanne fa nwoke ebe ife gburu nwanne fa maka ihie na fa ya wuo ozu nwanne fa nwoke ahụ fa wụchaa ya. Nwunye nwanne fa nwoke aṅụa mmiri ozu eji wee wudi ya ahụ ka o wee gwafa na aka ya ada ọcha, ka o wee gwafa na aka ya ada ọkwanụ n'ife gburu nwanne fa nwoke, ka o wee gwafa na ọ bụ ọkwanụ ya gburu di ya. O weelu mbosi ebunatala ozu fa wee gbachido nwaanyị anụnwa ụzọ n'ime moto witi ozu nwanne fa nwoke witi nwanne nke nwaanyị anụnwa. Fa nọrụ n'ime moto 2 hours and fa ekweghị emepe ụzọ. O wee bụrụ na ndị na-anyụ ahụrụ a na-esigbu ụmụ nwanne nke nwoke anụnwa ụmụ nwaanyị na-abụ onye a na-akpọ Oluchi na Uju asịkwa na fa anụbeghị di wee jide nwunye nwanne fa nwoke bịara ije di na befa wee na-echi ọnụ n'ala ka fa tigbuo. Ifefa kụrụ nke nwaanyị a na-akwamozu ọdọọkwa ịka akọ bụ na na-achọ ịgwa nna ndị a na-eme omenala ka omenelu ọ nwanne nke nwaanyị anụnwa nke nwoke bụ ife kwesịrị ịnọdebe akpati ozu nwanne fa nwoke wee bunata ozu ọkwa ka ụnụfụ ka alụ si eme. Ọgụ a nụrụ na akwamozu a ọ bụ ọkwa obere ọ ga-ewepụnatara m ya maka ndị nwe iwe akwụkwa ifu ka ndị VG si ebugharị egbe ebe a ma mma ma ịtarị ma ọgụ ma ụla nya ife ụdịka ọgụ a nụrụ ebe a mgbe ndị soshal welfare bịara ọbọdụri obere ọgụ. O wee bụrụ na mgbe ebunatara ozu na ifefa tikwuru nke nwaanyị anụnwa bụ nwunye nwanne fa nwoke femeduri ebere ọpụ na nke nwaanyị akpọkwa ụmụazị na-abụ amụrụ ọfụ ụmụ nwaanyị na-abụ amahụ na ọ mụtaghị nwoke na onye abụ ife na-ewefa bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme n'isi eke nke dị na-awọ mma Imo steeti. Nwata nwaanyị a di ya nwụrụ anwụ afọ ya bụ Chika Joy Ndubuisi. Onye nke nwụrụ anwụ afọ ya bụ Ọdịnakachi Ndubuisi. Ọ bụ na-eme ka ndị mmadụ mata na onye nwa na-anụ Joy na Joy mụtakwanụrụ ya ụmụ nwaanyị na-abụ. O wee bụ na-eme ka ndị mmadụ mata n'oru n'oge ọnwa Mee 2025 anụnwa nke nwoke wee jee n'ụlọ ọgwụ wee fụ na onwere hepatitis B na nya bụ ife na origokwa anụ ya na ọ bịaghị ụlọ ọgwụ n'oge bụ na afụgo ife o ji wee dị mkpa onwe ife mere ka ijee n'ụlọ ọgwụ marụkwana ife na-aya na ọ ha adịkebe mma oge ọbụla ife merụ ijee na kemist na-eme isite ọgwụ na-aṅụ a na-akọwa na nya bụ ife na ọbagokwa anụ ya na-akụrụ kasị n'umeju n'onidikwana ka a na-acha ya ọkụ n'ụlọ ọgwụ ka nya bụ ife wee pụsịa ya n'ahụ mee ihe nke a na-akpọ dialysis. N'ọkwe na ya ka a nọzi na-ekwu kedu ka a ya esi wee mee. Ofu nwanne nke nwoke anụnwa nke nwaanyị wee bịa n'ụlọ ọgwụ wee sị na-asị na ndị dọkịta amaghị ifefa na-afụ na ife na-eme nwanne ya nwoke bụ ife mmụọ na ife n'idiri ibuji ofu ebe ka eje lụgharị ya ọrụ mmụọ. Ọkwọnụ ka ụnụ na-afụ ife mmụọ anụnwa ife o megoro ụfọdụ ndị mmadụ abụghị obere ife. Ịbịalụ n'ụlọ ọgwụ egosiwu testi nwanne nwoke mere ị ka nọrụkwa ebe ahụ na-asị nọọ ife mmụọ na ọ bụghị ife na-eme nwanne nwoke na onye nwa merie na onye nwa merie. N'ọkwa ya ka a nọzi wee na-ekwu ndekwe na ndị ekwena maka ọ sị na ya egbupụ nwanne ya nwoke n'ụlọ ọgwụ ka egbuje ya ebe a ya arụrụ ya ọrụ mmụọ. Ọ dị ka nwunye nwanne fa nwoke ekwetaghị nke nwaanyị wee na-agwazi ndị mmadụ na ọ nwekwa ife merụ nwanne ya nwoke n'ọkwa nwunye nwanne ya nwoke bụ ife gburu ya. N'ọkwa ebe ahụ ka ofu onye nọzi wee kpọọ nke nwaanyị wee sị ya na nsogbu adịghị ngwa ya kedu ife ọ chọrọ ka o mee. Nke nwaanyị si n'ụlọ ọgwụ wee buru nwanne ya nwoke wee bujebe na nke onye dibịa. Onye a gwara ya hapụ nwanne ya n'ụlọ ọgwụ ka a chabi ya ọkụ ma na ya achagbu nya bụ ife bagoro ya na akụrụ na umeju okwe isi akwara buru nwanne ya nwoke bujebe na nke onye dibịa. O ruo n'ebe ahụ onye dibịa na-ahọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-enye ya na-achụrụ ya àjà na-arụrụ ya ọrụ mmụọ ike ogbucha ọgwụ were karịkarị gburie ya. Onye a na-agwa na akụrụ ya na umeju ya na o nwere nsogbu ụna afụrụ ife na-egbukarị ndị mmadụ ọgwụ Igbo okwa ifuru ọgwụ Igbo maka nya bụ ife enweghị overdose. Ụfọdụ na-abụfa ṅụgidozie ya fa ya bụ ya kidney ụfọdụ ṅụgide ya fa enwee excess fat na umeju na akụrụ ife a na-eme ndị be anyị adọkwa ịka akọ. N'ọkwa ya ka nwanne fa nwoke nọzi n'aka onye dibịa wee nwụọ fa wee tụgharịzie ya si na nwunye nwanne fa nwoke bụ ife gburu di ya
wee kanyezie akwamozu on Friday bụkwanụ 24th of October 2025 n'ọkwa na nya bụ akwamozu ka a nọ fa wee nọrọ ebe a wee sizie nọ nke nwaanyị anụnwa bụ ife gburu nwanne fa nwoke maka ihie na ọ ya aṅụkwanụ mmiri eji wee wuo ozu nwanne fa nwoke ahụ nke nwaanyị aduka o kwechiri na ọ ya aṅụ fa wee nọrọ ebe a wee kụba ya nkuri ndị mmadụ wee weruzie foonu fa wee na-ese ife onyonyo mgbe a na-etikwanụ ya bụ nke nwaanyị ife wee tinyezie ya n'ihu akwụkwọ ya bụ ife wee na-efegharị nke bụzi na ya bụ ife eruzi gọọmenti na-achịkwa n'Imo steeti aka fa wee zipụzie onye nke bụkwa n'ọnọrebụ nke ndị soshal welfare n'afọ maka ụmụ nwaanyị na ndị a na-emegbu kọmishọna wee kpọrọ ndị ọrụ nchekwaba ma ndị uwe ojii ma ndị amị ma ndị vigilanti ọkwa ya bụzi ọgụ a ọrụ na-afụ ebe a na-ama ụra ebe a na-apịa ịtarị ebe a na-afịọpụta mma ebe a na-ebugharị egbe ka Chineke ewepụrụ m ya maka ndị nwe ihu akwụkwọ ife akụrụ fa mba ụmụ nwaanyị na-aba ahụ ife akụrụ fa ya akụrụ fa echefu Chineke ekwekwa n'ife ọjọọ nya o nwere ofu nwoke n'ebe ahụ adọkpụ ya adọkpụ nya ka e wee jee nyie ozu nke nwoke ọkwa kọmishọna ahụ na-afụ ebe a bụkwa na-enyiri ozu nwanne fa nwoke na ọ bụrụ na ọhịa akpati ozu a ya adọgide ntu anụnwa ọgụ agbakwa obere ọgụ nke bụzi na ndị uwe ojii kpụrụziri ụmụ nwaanyị na-aba ahụ na fa nọ na kọstọdi ndị uwe ojii kịta mma agbanyere unu ka unu ga-efe kọmishọna kwuru ebe anụnwa unu amakwa na ozu ahụ akara on Fraịde ọ dịzikwa ka on Satọde bụ mgbọsị enyizi ya bụ ozu na ọ bụ ọzọ dịrị mgbọsị akwamozu bụ mgbọsị enyiziri ozu ọkwa ka unu na-afụ ịnọkata ewu ozu ahụ sị mmadụ ibe onye ṅụa nwaanyị anọghị ebe a nọ wee wuo ozu ahụ ka o ya esi wee ṅụ mmiri ahụ ọ mahụ na unu etiri ya tụsasịa ka unu etiri ya sniper ka unu wee bo ya n'ọnya gburu di ya mụa ya wa aṅụ efesọkwa unu na-eme nwekwa ka nwa mmiri ọbụla onye ọbụla butere ifesi ogonwa onye ahụ buru ụzọ ṅụrụ nya buru ụzọ ọṅụa ya ọsị na ọ bụkwa na ọhọgụ ugburu ọnya nya nwa ṅụọ ya ka ya nwa okwuchago wee ṅụzie ọ bụrụ na ọgụ ugburu ọnya bụ nwa ṅụọ ya ka ị nwụọ ịṅụkwa na ọ bụrụ na onye na-atụghị aka aṅụghị ịnọkọtakwa na ṅụa ịmakwa ifefa ya eri n'ime ịṅụkwa nekwa ọnwụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị ọ na-abụ na ndị enweghị nne na nna ka ọ na nne fa na nna fa anwụgwe fa ji wee na-eme ụdị omume a ka hapụ unu ka unu ga-efe kọmishọna ukwu. Good afternoon, everyone. I know some of you must have seen the viral video going around regarding a situation in our mama in Imo State. We are here today. My name is the Commissioner for Women Affairs. This is a colleague from Virgin Arts, another colleague from Ogunbe. This is the Director for Child in Ministry of Women Affairs. This is the woman in question that lost her husband. As you recall from the video, they threatened they were going to give her, wash her husband's corpse and give her the property. So what we decided to do was to invite ourselves to the burial. We were not invited, but we invited ourselves to the burial. We came in inviting the chairman of the council, Chief Opali, when we talked with substitute personnel, and we invited ourselves to the burial. The reason we invited ourselves to the burial is this does not happen in Imo State. I think this does not happen anywhere in Ogun or anywhere in Imo State. So we are not going to allow it to happen. As a matter of fact, we went there today showing a little message to people that were involved. Some people were arrested, but I assure you that next time any kind of this thing happens in Imo State, every single person involved will be arrested. And they'll be charged for attempted murder. Because when you watch somebody's corpse and give somebody to drink, you want to kill the person. And it is poison and you want to kill the person. So we went to that burial, invited ourselves to that burial. We stayed there until the man was buried. We stayed there until everything, the grave site was closed before we left there. So we're here today to say, please, not just in Imo State, all over the part of Nigeria, please, this should not happen. It should not happen. When a widow is mourning her husband, allow her to mourn her husband instead of the family members doing all they did today. But we are glad everything went well, and we are glad we succeeded in having a very good burial for the man. It wasn't the way we planned it to be, but we invited ourselves and we made sure it happened. I'm sure some of our colleagues may want to say something else, but never again in Imo State, we are not going to tolerate it. The government of Imo State does not tolerate it. Her Excellency has been calling, she does not tolerate it. None of the CSOs, not the Minister of Women Affairs, will tolerate such incidents again. Thank you very much.